Igbo mụrụ nze ma ọzọ ekene m. Okwo n'Ijeuwa. Okwo n'Ijeuwa. Okwo n'Ijeuwa. Nwanne m kpọrọ m Ijeuwa. Kpọrọ m Ijeuwa. Ijeuwa, achọrọ m gị n'okwu a. Maka na ndị be anyị si na ozu amaghị akpọ ogene na na-egbu anya n'ọdụ. Oyim aga m ịgwa gị bụ ajọ ọyị, mana oyim anyị gwara m ga-agwa bụ ezi ọyị. Ijeuwa, abịa ka m gbaziere gị. Ọ bụghị ka onye ha na-ebe mana ife onye megbu. O nwere ife onyonyo nke ime n'oge gara aga ikwuru maka ụmụntakịrị anyị ndị na-amụ Catechism nke ọdịnala. N'okwu a ka m bịa ka m gbatịara gị, ka m rụtụrụ gị aka. Abịala m ka m na gị mebe exchange of words. Esi na afa dị ntakịrị na afa ekwesịbeghị ka afa mee gịnị, ka ha mụwa ife dị n'ọdịnala. Wee na-ajụ gị, Catechism a anyị na-eje n'ụlọ ụka, anyị etorugo ije ya bụ Catechism. Gbasara m ozi a, tụọrọ m ozi a ka o rue Ijeuwa. Isi na fe epeka ịmụ ife gbasara ọdịnala, maka na ikwenyere na ekpemekpe nke ọdịnala. Efetekwasị na ma na-akwa ekwu na ya bụ ife adịrọ mma, kama na ọkọ ịgwa ndị ụka ndị na-ekpe usoro nke onye nwe anyị ka fa mee gịnị, ka fa fie asaa n'anya, ka na ndị na-ekpere usoro ọdịnala aghara ime mmekọ maọbụ ime njekọ maọbụ imekọrịta ife. Na fa ji eme gịnị, na fa ji akụnyefe mkpụrụ ọjọọ n'imefe. Okwo n'Ijeuwa, nwanne m. A sị na nwata kwuo okwu ama ka uche ya ha. Ikwuru okwu nene gbakọọ maka uche gị ha. Ka m jụọ gị ajụjụ, oge ijere Catechism n'ụlọ ụka ahụ one ka ị dị? Nke bụ ajụjụ nke mbụ. Ọ bụrụ na ịzata nya, ekwe n'ife ikwuru. Nke ịbụa, oge ị na-agụ Catechism hụ ka ife a na-akụziri gị. Ajụjụ nke ịbụa. Nke ịtọ, ị bụrụ okenye, ụdị itomite bụrụ dimkpa bụ okenye, oge ka ị gara Catechism. Nke dị n'ime ya bụ nzu ọ ife ọjọọ ka ọ bụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, asị m biko ka unu nyere m aka n'okwu a. Na na-akụziri ụmụntakịrị anyị ife gbasara ọdịnala Igbo, esi na ọ bụ ife ọjọọ, dobe arụ. Anyị ma anya enere marụ anya alọrọ alọ. Okwo n'Ijeuwa. Gwa na Ijeuwa na ọmụnwa bụ Maazi-UC na-ekwu.
maka na ọfịa na-asọ nkata na-efukwa n'elu. Ọfịa ọbụla ifuru na-asọ nkata na-efu n'elu. Onye ka o ji wee dị mkpa rie nne gị bụ onye nne gị bụ onye nna na iyi akọwara ụmụ gị ntọala ọdịnala ezinụlọ gị na ọdịnala ana Igbo. Ọ maka na akọwara ụmụ anyị kpatara ọtụtụ ife dị iche iche na-eme, arụ dị iche iche na-eme n'enu arụ. Igbo dị nsọ, ana Igbo anyị dị nsọ, aja ana Igbo dị nsọ. Maka na emerugo onye bụ aja ana merụ ana Igbo, onye kpatara ọtụtụ ife dị iche iche na-eme, ọtụtụ arụ dị iche iche na-eme na be anyị. Ị ga-afụ nna ọ na-akwasa nwa ọ mụtara iko, tụwa nwa ọ mụtara ime, jetekwenye anya bụ ime. Ọkwọ na Ijeuwa, maka na asọkọtara eze anya ofu mbọsị eburu nkata gwa eze okwu, mana Ijeuwa ma gwa gị okwu. Maka na ndị be anyị si na ọ bụrụ mgbe nwata kwafuru mmanụ ka eji akụ ya ife, na mgbe ọ gbafuru mmiri nkịtị. Eji na ntakịrị a wee na-azụ ụmụ anyị, na-akọwa ife bụ nzu, na-akọwa ife bụ edo, na-akọwa ife bụ ọjị na ọfọ. Ofu mbọsị ị nwere ike ịfụtakwa n'iru akwụkwọ ịbịa gwagwa anyị na ọjị bụ ife ọjọọ ka ọ bụ. Yes! Maka na ibido ofe a kụnye mkpụrụ ọdịnala na omenala na ife eji wee mara Igbo. Ịma na ụmụ anyị too, mgbe fa ga-aka zere, ife ọjọọ ga-akwụsịnata. Oji ncha awụ ahụ mara onwe ya.